Otuto dịrị nụ Jesu. Nna, blessed. Akwesịrị n'afọ gị bụ blessed. Yes, Father. Ịma na ọrụ ihe ọjọọ jọgburu onwe ya ma n'iru Chukwu ma n'ihu mmadụ. Nwoke ije kpọrọ nwaanyị n'ọlụrụ alụ na-edina. Akwamiko nke a na-akpọ fornication bụ ihe ọjọọ jọgburu onwe ya ma n'iru Chukwu ma n'iru mmadụ. Biko Fara biko hapụdala ka ihu Chukwu anyị hapụ ihe ọ bụla ebo ya Chukwu anyị nwa bụ mmadụ Chineke nyere anyị ikikere to trumpet upon snake and scorpion n'elu ụwa ka anyị hapụdala ka ihu Chukwu ka anyị kwedala ka emege n'ihu mmadụ ụmụazị egbuola anyị ụmụazị atapịala ihe anyị nọ na chọọchị ebuo na-eme epipịa ha nọrọ nga eri ụwa Chief, ikpe ka anyị bịa wee nwayọọ ikpe ka anyị bịa. Ọkwa ịhụrụ otu eji si na ị nwere obi as a youth leader this parish. Kpọrọ 3 girls, 3 members of this parish na-edina. Ị nwere obi kpọrọ 3 members of this parish na-edina. Ọ dị mma. Kwecha ha atọ nkwa ọlụlụ. Ọ dị mma na mbanụ echeke ya. Ọ promise land ọ ihe ọ promise land kọwụla ị mara gị ikwe ya nkwa gị magoro ha n'elu nọ ha n'elu agba anya janglova n'ọwọdụ ụmụ nwaanyị anyị ịbịawa na Parish ụmụ nwaanyị ha na-ala ka ụgụ kọwụla ị hụrụ ya gbọtọ ka slippers kọwụla ị hụrụ ya obi ya wụsara nna sị ele ihe na otere ọrịrị ụmụazị na olu n'olu ama m sọbụ ihe blessed nọ were blessed hand ha afọ ha ka olugbo owuwala m obi Chukwu zụrụ gụ na nwa m anọdụ n'ime ha. Fada, abụgodo ihe a chief na-ekwu nke m dịkwa iche. Fada, nke m dị iche. Ka nke gị si dị iche. Ekwetara m na aga m anụ mụ na ya kparịkọtara na anyị ga-anụ. Na ị ga-alụ ole ka ị ga-alụ 1 battalion ị kwetere na ị ga O nwere ihe o kwuru na ị kwetere na ị ga-alụ ha atọ ị chọrọ ịlụ mmadụ ịtọ. Nke nwere ezigbote agwa ka ị ya anụ. Ọkwa ịjụọla oyi. Ọkwa ajụọla m gị na ị kwetere ịlụ mmadụ ịtọ iyi jụọ oyi. Ihe mere n'ụwa na onye dara iwu adaghị iwu onye mmehie mere mmehie bụ n'omene enweghị ụdịrị mmehie na-apụ ịgbaghara agbaghara. Ị ga-ala ka m ga-esi ebe ikpe a na ị ga-ala ị na-eje banye onwe gị n'ekpere kpee ekpere yụọ Chineke n'ime mmadụ atọ ka onye nke ọ dị gị ka gị na ọ kacha dị na mma. Biko Fada biko agala gị ikpe ikpeazụ ka adịmala ịkọcha otu onye etere mmanụ ebe ya na-emewo ka onye awụrụ anya awụrụ fuel na ma ị gaghị ọkụ ele otu ị ga-esi asị bụ ya lara ya ga-ajụ onye ndị ka ị ga-asị kedu onye ịkara ata ele onye ịkara ata ihe awụ ma ọbịa atọ kamgbe ha many years na ya nọdụ ha atapịa atasa ele onye ka ịkara ata among them ọ weba gị Many times all time, pia, almost more than 15 times. Hey! Ngozuole ihe na-adị emego lekwetị isi ozuole nwe ihe na-ejuru na anyị kwọtụ ose agụ ya a na-ata m ewe egwusi ọ taga gị wụchi ngọm kwọtụ isi nọ na-akọwe fọdụ ihe ka tọgbolu ụmụazị enwere ya na-adị ekwu n'ihu fọdụ ifu n'ọtụtụ nọ fọdụ anyị nwere tọkọwa ya n'ihu ya enwere ihe ga ihe ka ọ ga na akpọ ha na-ekwu gị na-ege ọ biko hapụtara ihe enwere fọdụ ọ ga-awụ ya si ekwu n'ụdị ihe nne m biko ugbole ka a tara gị eleza nne m ticha ugbole ticha ụmụazị ibe ga-eji 8 times ahụ ma ụmụ 8 nga dị ha emeghị 8 times plus ndị ọzọ anyị na-amadụ onye ha bikọs ọwa onye ka ewe onye mpakala mara hey Chineke na just ugboro 8 tọ 8 ka ị kpọrọ jos bauchi ga-eju gị ọnụ Kaduna ga-akawa gị ọnụ ụdịsọ jos nwaanyị arịrị ọcha bi na ọcha ngwa nwaanyị arịrị ọcha bi na ọcha ngwa nke ndị epeka ewu since onye a n'ebe a bụrụ president for 3 years na nke mba agụta ọnụ ọtanwụ n'ụtụtụ ọtanwụ n'ehihie ọtanwụ n'abalị mgbe ọ bụla o ji si ya nọ ebe niile ọ na-atanụ blessed 3 years eshinigo you to lead no what this is Nnewi frek ụkpala so ọtọ pas irege ka ịsa wọtọ mobile irege na Nnewi na ọdụwa aga ahịa piam gị frek ụkpala bụ akpa golowe lewe village nga na ibere ọtọ bai
asịm tawo ma wọda ka ibire che ewurego mgbasa dị onye a ga-etige isi ahụ ebulie ego elu ha si ya otu blessed ka anyị ga-eso ma ọ na-ata nwa ma ọ na-enye nwa blessed ka unu na-esi ekwesị ahụ ebulie ego elu amam se ọ bread of December don't you know Fada biko were uche okenye so ihe a ga-eji uche ajọ mmụọ esogo egbe elu gbafịakwa ga nwoke otu ọkụ mabuza esirigo youth leader siego youth leader gị kenye mụta ụmụazị mmadụ akpọ ha ka granọt gị kwuo Eliza gị kwuo ma nke ebekwe ndị anyị ma onye na-apas fada ikpe ọmabeghị fada ore ihe a m kwuru na-achọkwa m ka agbagha ya agbagha onye ọbụla o seletịrị mmadụ abụọ nke ọzọ bịa ma itie m achọọ m problem because ihe a unu bịara na-ekwu ọ tara m 8 times ọ tara m 15 times ọ tara m hapụtala gị gbadurukwa eme ihe ọtụta onwe egwedo ụka ọzọ ị ga-akpụrụ n'ọnụ ele ka ị na-eme mara ezi asị ifu na ọgụ taga ihe ahụ nwere ike ihe a unu kwuchiri n'ọnụ unu na nwere ike ịhịa unu ịlụ di ọzọ nwere ike ihe a nwekịta pụọ ebe a ma unu nwa na-ege ntị achọghị m ịnụ ihe a side ihe a wokwu ruru unyi ihe ọbụla megidere onye ntị ọzọ anụ ya na onye a dinara gị 8 times dinara gị 15 times dinara gị for 3 years mana na ịnụ di unu aka agwawala ya onwego problem already so onye ọbụla iseletịcha ya gwa m ndị nke ọzọ na-abịa Fada biko ka ngwa ewe n'iwe nke wee eziokwu bụ n'ime ihe ịtọ enwere onye dị mma ọnụnụ chọọchị ngwa agwara m onye wu virgin o even 3 years nwee nwoke onye wu virgin n'ime ha ọ bụrụ m bidoro Fada biko enwere onye dị mma ọnụnụ British Bulldog Igwe obodo a ga-adị involved n'okwu eze obodo a ga-adị involved ebe i mepere ọnụ ikwere ndị nkwa sị na ị ga-anụ ha fada hapụ dala ihe na-akọ ihe ịkọga ụdị ihe ndị etere mmanụ na-akọ fada ụlọ isi nkwere ihe ọma nwere otu ọ na-esi ajọji ihe nwatakịrị si enwedị ihe ya hụrụ n'ite ndị ahụ ndị ọka mmanụ ute enwedị ike ha dị ma ọ bụrụ na onye ndị arị ya mma nwechi ike ịta mmadụ for 3 years gị ka gba nkịta na-ata ga-atapụ gị ka devil punish you sir nkịta ụmụnze ekwensị kpọọ gị ọkụ ị na ha ekele ya sọpọt ya bread of the ten fada ọhụrụ na abụọ oke isi na a ga-ahapụ n'ụha onye ọbụla lachia ha lawa hapụ nwa okorobịa mmadụ ọ gaga mmiri ha ojide eriri kpụta ha ụmụ agbọghọbịa ha ede m work on their brain work on their thinking ndị a ga-apụ ị ga-eche unu ga-abịa nawa onne ọ bụrụ maka ịlụ mmadụ ọ ga-alụrịrị mmadụ n'ime ụlọ atọ ihe a my promise to 3 of you ọ ya takwa lu choose one because 3 years ọ tachakwa n'ihe niile what's onye okwu a hapụrụ gị okwu ọ ga-ara gị ahụ mpapụrụ gị dis mata oke nọ ya ka ha lawa ịchọ na meli Jehova Jaire hapụtala ụmụazị ka ha lawa ka anyị kwuo ihe ọtọ ịbịaziri na-atụzi aka atụtụ ọtụtụ ị ga-eso hapụ na one Fada sunu na pụwa in fact gị nwa first to leave mmi pụwa n'ụlọ nna m n'ụlọ nna gị na-ebe na ọ dịghị mgbe m ga-ahụ onye na-ata nwa n'ime ya naanị ọṅụ ka anyị ga-eji mmike gara okay gaa la m onye ụgwọ na one Fada sunu na one Father, the best is for my nwunye Solomon laba na unu si ihe atarata egbe esi n'eluigwe nke atọ dawa gị mkpụrụ obi isi m fada gị lawa na mgbọ n'ime onye gbara ya esi n'eluigwe nke atọ gbawa gị mkpụrụ obi na eche m n'izu ka ha nawa ka i wee zọpụtagodu m n'aka ihe m ji sị ha nawa ka ọ dịrị m izi ịkpọ polisi ka bịa buru mba Fada ime n'otu ahụ Fada Chukwu nyere gị wisdom hapụtala wisdom enyi onye enwere wisdom n'ihi na akpụrụ ya polisi Fada n'ihi na akpụrụ ya polisi fọ ị nwere obi enwere onye o ji eriri ike chie si na ha niile enwe nke dị mma ọlụlụ n'ọnwa na ọwụ ya kwuru nna m ka owe nna gị mụrụ bụ
Wetere m phone. Chief, fada na-achị ịkpọ polisi o. Nwere polisi ọ na. Chief, anọ m gị n'ahụ. Chief biko soro n'ihe. Bịa kpọbere nwere polisi ọ na. Soro n'ihe. Chief! What do you owe? Chief, a na-eme kọọlụ. Chief akpachighị ụzọ. Chief. Ọ na-akpọ polisi chief. Chief, gawa yiri ga continue your ihe ọpụta. Chief, ụzọ na-ebebe. Chief! Chief, ụzọ na-ebebe. Agbashi. Obido igwe ga-agbaghịrị gị. Nke tiwara gị ụzọ siri ike abụghị ya n'egwu. Tiwara m ụzọ siri ike. Dụm egwu ahụ. Aịtọ. Olu sọgụ ma mụ na-eso chọ. Chief, Fada ga-asọ bọọlụ. the